Ndị be anyị ekene m unu n'ụbọchị nke taata. Oziọma ka anyị ji wee bịakwa wee na-asị na adịrị nwoke mma dịrị nwaanyị mma. Ka mbụ nwanne unu nwoke afọ mbụ Maazị Chibuzo Okafọ. Biko unu n'ụbọchị nke taata, ozi anyị ji wee bịa n'ụbọchị nke taata bụ ozi ụmụ nwa dibịa pụta na wee na-asị nna na opi ebiara na mgbagbu na ndị dibịa ọbụla bịa ka ha gbakọ aka ọnụ chụke na aja gbaa afa na onye bụ ọgụ spirituali ka afọ na-agbapụta Maazị Nnamdi Kanu. Yes, mmadụ kwuru ya. Ọ na-akpọ ndị dibịa niile, ọ bụrụ sọsọ ịgwọ okite, ọ bụrụ sọsọ ịgwọ ibubo, ọ bụrụ sọsọ ịgwọ ara agba aka, ọ bụrụ sọsọ everyday a na-ebugali moto, a na-efegharị ego. Si bịa kene ka ebidogoro n'omenala ka emele bịanwa ebe unu si na ụka bụ mbịala ndị ọcha. Nke ha dịzi na be anyị, nke ha bụzi nke ndị Igbo ka ebidogoro na ya. Biko achọ m nene ebe nya bụ dibịa kpọrọ ụdị okudo taa, mana up till now nwebekwana ndị show interest nke arịbakwa ihe adịgodo after ndị na-agba mkpọ egbe, ndị na-agba nke egbu nka sọsọ ya ka adịgodo. Onye ọrụ na-achọkwa isi fọjue akpị ya, mana dibịa nke anụ nwapụtagoro na-asị ndị otu ihe bịa na ka agbakọ aka ọnụ na ọmamịrị ka amakana na ọya agbọọ nke bụ ụfụfụ. Ngwa salonu m nene ya ka unu fụ. Wash go to video. No. Nke abụrụ violence. Wash ya video. Ọ bụrụ esi ngo. Wash ya video. Who no fun na constant violence anyị na-enye woto at times na social media reference bowa. Na ọ na-arụ ọrụ. Wash go to video. I just come across this video na social media na this Facebook reference bowa. Otu Facebook a ejikwa eme arụ, ejikwa eme gịnị, eji eme nke ezigbo. Wash ya video afọ onye abụ ekwu eme dibia according to afọ na page ye. I didn't watch a video of Dibia, but I am cool down because of the caption. We get the negative video, watch the video. Now, looking at this man may make a point, only make sense. Yes, I make this man and I make the video, make us up to one. A make us see, a make up, aware about no Igbo state. Ah! Was I no one that check it, the board knows one. No one that check the way n'ezuano. Watch this video ka anyị ka ba na-ebuka ka efu na dibia ṅụrụ mmiri ara obi asunta wee tụwagido okwu ka okenye do na video ya dịcha bright ma ndị dibia anaghị use bright camera wee na-eme video due to ọrụ ha dị ka anyị wana use iPhone. Mana gee ntị ka ikwu ebe a ga watch video ka efu na this man wagidoro okwu agba even from the beginning to the end. O kwudoro okwu maka nnwere onwe ndị Igbo, maka ntụrụ na anaghị ga-esi apụta from DSS, maka etu Igbo esi na-aga ọfọ, maka na ọgwụ na oke ọgwụ na igbu mmadụ na this and that abụrụ omenala Igbo. In fact, ike m ji ekwu okwu ajọrọ m jee watchzie vidio ịpụtazi ka anyị kparịa. Ọ na-eze ekele m onye ọbụla. Igbo bụ Igbo mma kwanụ. In case you are seeing me for first time, I mean they call a Dibia. I know they quick come out talk based on wetin dey happen for social media, but Ndi Igbo kwuru okwu si na oke ya dị anọ n'ụlọ ewu anwụọ n'okpuru. Ọ bụrụ na mgbe mmadụ tolu nwe isi awọ bụ na ọ bụ okenye, na okenye bụ amamihe Chukwu na-enye enye. E nwere ihe na-ekwe kemgbe efere mba ụwa na igwe ọkụ. Achọrọ m ka m wee tinye ọnụ taanụ gbasara ndị dibịa ibe m na ndị pastọ na ndị prophet na ndị prophetess. I think this time around na abụrụzi time anyị kwesịrị na-agba onwe anyị mgba. Too much of everything is bad ka ndị oyibo siri kwuo. Ihe m na-achọ ka m gwa ụmụ Igbo bụ na ọ ga-elugo ka anyị jikọta aka ọnụ were nye ọma mmiri ka ọ gbaa ụfụfụ. N'Igbo nwere ife Igbo na-achọ enwetabedie. Igbo kwesịrị ijikọta aka ọnụ, anyị ghara na-alụso onwe anyị ọgụ. Ị bụ dibịa, ị bụ eze nwanyị, ị bụ pastọ, ị bụ prọfet, nke ọbụla ị bụ, as far as ị bụ onye Igbo,
anyị kwesịrị ijikọta aka ọnụ gbaa mbọ ka ama ma ya bụ ife Igbo na-achọ ọ ga-elu anyị aka, na ọ bụrụ naanị ịpụta soshal midia ịchọba onye ga-asị na ọ kpọrọ gị afa na ịbụ eze dibịa na ịbụ nke, ịchọba onye ga-asị na o ji gị kwuo okwu, maọbụ onye ga-asị na ọ kparịrị gị, ma inyela onye ahụ 2 days inye ya 7 days ọ inye ya 4 days, ma inyela onye ahụ days etobe ya na alụsị. Ihe m ji ekwu ife a bụ na ọ nwere ife ọzọ, na ndị Igbo nwụrụ anwụ erike, ndị nke nọ na nga erike, ka anyị meela onwe anyị ebere. Gị bụ dibịa, gị bụ eze nwanyị, gị bụ eze dibịa nke na-atụ ndị Igbo na alụsị, onye kwuo kpam esi tụọ ya na alụsị, bugo ya na alụsị, na alụsị ga-egbu ya, ọ ga-egbu famili, ọ ga-eme nke, ọ ga-eme nke ọzọ. Echere m na taịm elugo ma onye kwesịrị iwepụta ime ọla ile anyị ji eme ife ndị ahụ, wele na ya wee gọba ọfọ gbaba ekpele ka ya bụ ife Igbo na-achọ ka o wee lụọ ya aka, na ya bụ nwa mmadụ wetara ndụ ya tụnye ka Igbo wee nwere onwe. Ka m na-ekwu na oge elugo kwesịrị ịpụta n'ụtụtụ, iwere ike ahụ iji enye mmadụ 2 days 7 days 21 days na alụsị ga-egbu ya, gbuo famili ya, iwere ya gọba ọfọ yọba Chukwu ka ọ pụta, maka na oje dị nga ahụ maka onwe ya maọbụ maka famili ya, ọ maka Igbo niile. So I suggest, and for my own opinion, uche onye adịla ya njọ, n'ihe m na-ekwu okwu ya bụ ụnụ kwụsị na ya bụ amasị juru na igwe ọkụ na soshal midia. O nwere nke ị nwere gọbọ na ọfọ, mebe na ekpele, mebe nke ị na-eme ka udo wee dị n'ala Igbo, na ndị egwuregwu erigokwe nne, ndị nọ na nga erigokwe nne. Ọ bụla onye pụta o were ihe ndị Igbo omelu mefolo bụrụ omenala, chọbazi ụzọ ọ ga-esi mee ya for your own good. Dibịa ọbụla na-achọzi ihe ọ ga-eme ka ọrụ na-arụ n'elu ka ibe, ka ọ gba moto nta gba moto ukwu. Asịdịkwa m na ọ dị njọ, oyibo sikwa a good leader will show with a good example. But at the same time, biko unu jiri tụ nwayọ, na amasị ahụ ọtụtụ n'ime unu na-eme abụlọkwanụ dibịa, amasị abụla ọgwụ, amasị abụla aja. Ndị Gboo gwọrọ ọgwụ, ndị Gboo chụrụ aja ka o wee dịkwa mma. N'ihe eji achụlụ aja na ihe eji agwọrọ ọgwụ, ime ife ndị a bụ ka ọ dị mma. Ọ bụdị gbuo nwanne gị, gbuo nwanne gị, gbuo nwanna gị. Onye kwuo eziokwu asị ka a chọọ ya ka e gbuo ya. Ma inyere onye ahụ deze tụọ ya na alụsị, alụ ọsọ unu na-atụ amazịkwa ma ọ ka na-alụ ọrụ. Mana ya dịbagodi, n'ihe m na-ekwu okwu bụ ka anyị jikọta na aka ọnụ. Ndị Igbo erugo oge ha kwesịrị ijikọta aka ọnụ, ma ị bụ pastọ, ma ị bụ prọfet, kpebe na ekpele, kpebe na ekpele, kpebe na ekpele. Ka m na-ekwu, yọbanụ Olisa, yọbanụ Chukwu, gọbanụ mmụọ ị na-agọ, ka udo wee dị n'ala Igbo. N'ihe niile a na-egbukwe n'ụka ụmụaka Igbo, yut nwụrụ anwụ erigo nne, ndị na-emụrụ erigo nne, ụmụaka mụrụ anwụ erigo nne. Na ọ bụrụ pụta ịchọba ihe ị ga-eme asị dibịa ka ị nwee ike tinye ụmụaka Igbo na ọgbagharịa. Ife ụmụaka nọ n'ụzọ ije na-achụ ihe a ga-eri, ihe a ga-eji bata ụlọ, ịmakwa na ihe ahụ ị na-eme na o nwere isi, ị na-akwa ha ka ịkwapụnye ha. Dego ụzọ gara aga, ụzọ gara aga, akpụrụ onye ahụ tụgbunye na nga, na ọ dịrọ dị mma. Ihe m kwuru bụ nke onye chụrụ ya zelu, ọma akwa asa alụ ya malụ onwe ya. Maazị Nnamdi Kanu na-achọ ka ya dịrị Igbo na mma na-eji eji kemgbe. Unu na-ekpekwa ekpere ka ọ pụta dị, ka onye unu ga-enye 7 days na 31 days na 2 days ka unu na-achọ. Okwu m na-ekwu taa na ọbụrụ gịnị? Hapụ na amasị ahụ unu na-eme, anọgide ofe onye wepụta majik, were ihe gbanye na bọtụl rolu oye, ọsị gị bịaba n'ebe a ka ike dị. Anọgide ofe onye gwa ụlọ tupuo holu, shie nga o sepụta, ọsị gị na ọ nwụọla anwụ. Oyihe netiv nwụọ, ihe bọsas pụta, ama m Nollywood ka m wọchiri ihe ahụ ka ọ na real life ka o mere.
unu hapụ na amasị ahụ abụdị ọgwụ, amasịkwa ha abụdịkwa anything. Ọ ya ka a na-akpọ the more you look the less you see. Asịdịkwa gị believe la onye ọbụla ị chọrọ ibelieve. Mana ihe m na-ekwu okwu ya bụ gị nwa sị na ọ gị kachara mee enyi ya ka udo wee dị n'ala Igbo na ife na-eme erigokwa nne. Onye ọbụla bi n'ala Igbo a na-ajụ ụjọ wee biri maka na o nwede onye ma ndị bụ ndị ama akwụkwọ ndị a na-eze. Ọ wụzi oke nọ n'ụlọ na-agwa oke nọ n'ama na azụ nọ na ngịga. Onye kwuo okwu eziokwu nwanne ya sị ya nnekwe ebe ọ nọ chụbụ ya nụ ka egbuo na ya na ọ dịrọ mma. Okwu m na-ekwu na-agala ndị dibịa niile ka dibịa fụ n'onwe unu n'anya, anyị fụ n'onwe anyị n'anya. Ma ọ bụrụ na ị chọrọ ịgwọ ọgwụ ma ịma dị ka ị ga-esi agwọ ya, jụọ na-ese jụtanụ dibịa ibe gị ọzọ ka ọ kọọlọ gị na dị ọlụ dibịa na-adịghị amachi ya amacha. Instead ịpụtazi wepụta ofu ihe ịtụọ ofu majik ịnọgide wepụta ihe ka ikwu ogodi na soshal midia maka na ịma na onye ọbụla nọ n'igwe ọkụ ka enwee ike kpọba gị na fonu. Ama mụ ma ọwụ agụrụ ka ọwụ anya ukwu ka ọ gịnị ka m na-akpụ ya. Mana ihe m kwuru bụ sị onye ọbụla minye na ụmụ ya na-agbọ n'ihe anyị kwesịrị na-ajụ esi ya na-ekpe ekpere na-eme. Dịka mụ onwe m bụ ekwu eme Dibias eme m mpụta n'ụtụtụ, ana m ekpe ekpere si Chukwu okike ọ bụkwa na ọnọdụ ụmụ Igbo nọ dị gị mma anyị nọrọ kwuru na ojebe, mana ọ bụ na ọ dịrọ gị mma si menụ ya bụ ife Igbo na-achọ bụrụ ife ọma bụrụ nwere onwe ya lụkwo n'anya aka ka anyị dị ndụ. Mana ọ bụ na ọ dịrọ gị mma si menụ ya bụ ife Igbo na-achọ bụrụ ife ọma bụrụ nwere onwe ya lụkwo n'anya aka ka anyị dị ndụ. Maka na ya bụ ndị niile ga-abụrụ ndị nwere onwe ha na n'ụfọdụ ebugo ndị nwụrụ anwụ aka na-egburu na-eje. Unu lechaa anya n'ụmụ ihe ndị a unu ahapịa were kwuba okwu na ị na-eli onwe gị na ndụ, na ị na-adịsapịa na ị na-eje gọrọ magic stone n'ahịa were tinye n'ọnụ fiam esi na ọ na-enwere ọkụ na pawa dị. Ọ magic stone ọ bụ dị pawa. Hapụ na amasị ma ịmala ife iji agwọ chọọ dibịa ibe gị ka ọ gwọọ ọlụ gị. Mụ onwe m adịghị m agwọla ọgwụ ọjọọ. Amakwa m na nkwụsị ya bụ vidio a na ụfọdụ ga-akọtọkwa m, ụfọdụ ga-ekwukwe nke ha chọrọ ikwu. Adịghị m ekwukwe n'ọwụ ihe ọzọ. Chukwu agọzigo m, Chukwu emekọkwa m ọgaranya n'ụdị nke m. Mana ya adịba adị m agwọla ọgwụ a na-egbu mmadụ, adị m agwọlọkwa onye oli ọgwụ, adị m agwọrọ shuti no enta anọ sabiam. Mana ihe m na-ekwu okwu ya bụ ndị nke ha si na ha na-eme nteme imo na anyị nwa na-eme ka ọ dịrị onye ukwu dịrị onye nta na ama na anyị nwa amadị ihe anyị na-eme na ọha nwa macha eme ihe ọbụla na-anọgide anwụọ ekulie n'ọnwụ eme ihe ndị ọcha mere asị Jizọs Kraịst nke ndị Igbo. Anọgide eme ofu ihe akọmandị ofu ihe, onwere ihe dịka akọmandị nọ na ọdịnala Igbo, mana ọgwụ ndị Igbo gwọrọ, mana aja achụrụ, mana omenala, mana ọdịnala. Sunu sepụ n'aka enwe na ofe na ọ na-aghọkwa aka mma mmadụ eje n'ihu. Sepụ aka enwe na ofe sị gị bụrụ dibịa, sị gị bụrụ onye ọbụla. Unu kpebe na ekpele ka ala Igbo dị mma na ndị na-anwụ anwụ everyday riri nne. Ụmụ ike Igbo a na-egbu orike nne, ọ bụ ihe m na-ekwu okwu ya. Sị gị biko dododonu. Onye mara asụ ya sụọ n'ikwe, mana ị mara asụ sụbakwanụ na nga ị na-asụ. Mana ihe m kwuru okwu ya bụ ugbu a bụ ugbu pụta n'ụtụtụ asị dibịa kpebe ekpere ka nwa Maazị Nnamdi Kanu ka ya bụ aka jie ka ọ metụli ebele ka a hapụ ya ka Igbo nwere onwefa. N'ọwa ife m kwuru, Okeke biri ka Okafọ biri, mgbe onye biri ka mgbe nkwọ biri, nke onye chịrị ya zelukwa. Ọwụkwa ka ọ ha m n'ọnụ. Ya gazikwela unu. Ejikwa m n'aka m na-enecha anya bụ vidiyo, biko ebe ị na-enecha vidiyo anyị nyere anyị aka na subscribe kwa na this channel, na-agbakwa notification gị ka ị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo ọfụ. Nke kachasị nke biko drop your comment na the comment section ọ bụrụ na o nwere ihe dị mkpa chọrọ ikwu, biko nyere anyị aka na-eshare kwa na this video, share this video ka ama na ọnwụ ya afọ ya, medokwa ka ama na ndị ọzọ anyị afụkwana ka ha ma na etikwa ọnụ na ya bụ okwu ka ihe wee na-enwe isi. Ekene m Igbo niile, ekene ihe na-ejere Igbo ozi, anyị enwekwanụ mgbe ọzọ.